Pubanu ndotu Kristi aja misagula gawanu n'ime ụwa kunu wedo ya nsọ. Unu bụ ihe kụwa, unu bụ ụmụ Chineke, gosinụ mmadụ niile eziokwu nke Chukwu. Jesu na-ezipụ unu ka Nna si zipụ ya, ime ka alaeze Chukwu na-agbasa n'elu ụwa. Kwadobenụ ụwa nka maka ọbịbịa nke Kristi, maka ụbọchị ọnwụ na ndụ, maka ndụ ebighị ebi. Chetanụ ndotu Kristi, Jesu ga-abịakwa ọzọ n'ebube n'otuto ya, ikpe mmadụ. Anyị ga-ahụ ihu ya, bụ onye zụrụ ya taa n'aja kemisa dị nsọ, na achịcha na mmanya. Pubanu ndotu Kristi aja misa gwụla, gawanụ n'ime ụwa kunu wedo ya nsọ. Unu bụ ihe kụwa, unu bụ ụmụ Chineke,